Igbo bụ Igbo, ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo si m na m kwuru m akwụrụ na mgbawa m agbawa. Onye unu ka na n'olu ya wụ Chukwuemeka Ojemba, ndị Igbo, anyanwụ nke Idueri. Mụ na ezigbote iyom, biko, kedu ihe a na-etu gị? Iyom ife dị iche. Iyom ife dị iche, iyom ife dị iche. Kedu ezigbo aha gị? Ezigbo afa m bụ Chizọba Nweke. Chai, Chizọba Nweke, iyom ife dị iche. Ebe anyị nọ taa wụ na Aniọba, Aniọba, ebe a na-agba ọdụ. Biko, kọwatụrụ anyị ihe nụ n'ịgba ọdụ. Ife nọ n'ịgba ọdụ bụ, ịgba ọdụ bụ echichi kachasị echichi nwanyị na-enweta n'ala Igbo. Ịgba ọdụ anwa, anyị nwa na onwe anyị si nri, ịma na nri bụ isi Igbo. Ọ gbago ọdụ na nri, onye otu ọdụ na nri tata ka a na-agba ya ọdụ n'Ọba. O wee kpọọ anyị bụ ndị otie na nri ka anyị bịa nọnyelie maka ịgba ọdụ ya n'Ọba. So echichi ịgba ọdụ bụ ife ụmụ nwanyị ndị nwere amara a na-enyefe. Ok, ịma ịgba ọdụ a, ma ejiji a na-eji, ma otu esi eme ya, ọ dịkwa ka ihe ebe m gara na Asaba na Ahaba. Ndị a Otu ahụ ka ọ dịkwa. Kedu ihe jikọtara unu ndị ebe a na ndị Ahaba? Ee, anyị nwa na onwe anyị, ndị anyị fụ n'ebe a abụrọ ndị Ọba. Anyị nwa ndị niile a si nri. Nyanwa bụ onye Ọba a na-anụ ya na nri. Ọ gbago ọdụ na nri tata ka ọ na-agba ọdụ n'Ọba. Ife ịgba ọdụ si nri pụta maka na nri bụ isi Igbo. So obodo dị iche iche na-agbakwa ọdụ, mana nke kachasị nke bụ nke a na-agba na nri. O kwere anyị nghọta, o kwere anyị nghọta otu isi wee kọwapụta ya. Nkọwa gị na ihe niile awụ na Igbo niile bụ ofu, mana o nwere ebe anyị si pụtaba, ana ebe anyị si pụtaba bụ ebe ihe niile a si wee gawa. Oke, anyị na-ekele gị, iyom, anyị na-ekele gị, iyom ife dị iche. Daalụ, daalụ. Ka Chukwu gọzie anyị niile. Udo, udo, udo.